Ọmarịcha nwa agbọghọ onu na-afụ ebe a so n'otu onye na ndị nwụrụ anwụ n'ebe ahụ 3 story ndapụrụ n'ama Ọkpara on 26 of July 2026 bụkwanụ on Sunday. A na-akọwa na fadị mmadụ na-abụ ebupụtagoro ozu fa nwụrụ anwụ, otu nwoke na otu nwaanyị. Na ọmarịcha nwatakịrị nwaanyị onu na-afụ ebe a enyere afịa wee dịka Vivian Chinedum. A na-akọwa na ọgụchagokwa na ya bụ Polytechnic Oko na fa bụ ndị kapụtakwa n'ọfụ na ife ọ gụrụ na skuulu bụ Food Science and Technology, na ka ọ gụcha anya bụ ifepụta na o nwere ụnọ ebe ọ na-eme baking ya, ebe a na-eme ma keeki ma snacks. Unu na-anya na foto unu ya afụ na onwekwa na keeki o bu n'aka ọdụkọ nke ọ na-ebujelu mmadụ. Unu mana o nwere onye nke emere interview ọ na-akọwa na ọkwabata na Jenụwarị. Onya ka a na-akọwa na ọmarịcha nwata nwaanyị onu na-afụ ebe a na ya nwa kwabata na Maachị anụnwa 2026. Onye nke emere interview na-akọwa na mgbe fa nwa kwabata na agwaghọfa na ya bụ ụnọ na-agbawa agbawa na ọ na-achọ ịdapụ adapụ, na ya bụ ụnọ dịkwanụ 60 rooms nọ ife dị ebe ahụ. Na mgbe ahụ ife anụnwa na-eme na bifo ya bụ ụnọ wee daa na-enwere onye tinye elufe ozi na WhatsApp fanụ wee na-agwafa na ụnọ anụnwa na-agbawakwa agbawa. Unu ma na ụfọdụ ndị mmadụ na ụfọdụ nwere ike fa etinyeghọ data, nwee ike ụfọdụ achajighọkwanụ foonu fa bifo nya bụ ife wee mee, nwekwa n'ike ụfọdụ atọwo foonu fa ya amakwanụ na onwe meseji esendịrị ebe ahụ. Mana onye zitere nya bụ ozi na-akọwa na ozite ozi anụnwa ebe 6 nke mgbede, mana mgbe ife anụnwa melụbụ ebe 10 nke abalị. Unu ya egekwa ntị ka unu nụ ife otu nwoke si na nya bụ ụnọ wee pụta mgbe unu ahụ dara, ka unu nụ ka ndị mmadụ si wee nye aka wee bunyisiba. Ọ sịkwa na o tekiri ndị mmadụ more than 4 hours wee fụ ebe ọ nọ. Unu ya anụ testimony o nyere. Ekene dịkwara Chineke nna n'isi ya. Ndị mmadụ nọkwa na kọmentị na-asị na onye ahụ zitelu ndị nke ozi na WhatsApp na-enwere ike ọ bụ na ụfọdụ ụfọdụ ya uchefa abụrụ na o nwere ike na ya bụ na ya adapụta maọbụ na na-afụbugokwa anụ na ọ na-agbawa, na-enwere ike na ife na-eme ya adịghị serious. Esendịkwa ụdị ife a maọbụ ije biri ibe mmadụ fụkwa na ọ gbawara agbawa welụkwa n'oge kwapụ. Onye nke emere interview na-akọwa na enweedu mbọsị landlord sendilife ozi na fa kwapụ na ụnọ na-agbawa agbawa. Unu ya bịa ka unu nụrụ ya n'ọnụ ya, maka unu mana ndị mmadụ na-asị na landlord gwara fa kwapụ ketika na-etinye ndị mmadụ. Onye nke a sị na enweeduri na fa nọ na WhatsApp group na ya bụ ụnọ na enweghị mbọsị landlord zitere fa ụdị ozi anụnwa. Kedu na onye na-ekwuzi na eziokwu na onye agha atụ ụta agha ejidekwa landlord, maka ọ bụ na ọma na ụnọ ya na-agbawa agbawa o kwesịrị ijiri bụrụ nke ya chụsịsịa ndị bi ebe ahụ. Onye ekweghị apụ were ndị uwe ojii bịa chụsịa fa, were ka ịgbachie geeti ya. Ọ mara ego fa kwụrụ ma ịnọtụa nke fa biri balansị afa nke fọrọ. Ụdị ife amekwa ebe ibi ụfụkwa na ụnọ na-agbawa agbawa gbakwa ọsọ ndụ. Dịka ọ gachara ụbọchị abụọ nke ụlọ dị ogogo atọ ụmụ akwụkwọ bi na ya dara n'obodo Ama Ọkpara dị nso n'ụlọ akwụkwọ Oko Polytechnic, ndị ọrụ gbata ka na-achọ ndị tọrọ n'ebe ahụ. Cheta na-egwupụtala ozu mmadụ abụọ dịka e kwuru na amabeghị mmadụ ole ihe mberede ahụ metụtara. Otu nwoke birila n'ụlọ ahụ ihe karịrị otu afọ gwara BBC na ya so na ndị ji ndụ ha pụta. O kwuru na ọ bụ naanị n'azụ ụlọ ebe ha na-ekute mmiri ka ya hụrụla na ụlọ ahụ na-agbawa agbawa. O kwuru na o nwebeghị mgbe onye na-elekọta ụlọ ahụ nke a na-akpọ caretaker n'olu bekee nyere ndị bi ebe ahụ akwụkwọ ka ha si n'ụlọ ahụ wapụ dịka akụkọ siri kwuo. For that 2 years, ọ nwere backyard ebe tankị anyị dị mgbe m jere ịgba mmiri ebe a ka m fụ some crack na the building, mana we mere no mind nothing, o nwere ihe ọ bụ because as of now ọ ka na-ana ego ụgwọ. Ọ bụ na onye quick notice onye dị na WhatsApp group anyị afọrọ m ya and a lot afọrọ okwu ya. O nwere ndị ka gwụchakwa akwụkwọ with evidence recently. So ọ bụ na a na-enye quick notice, I believe na a na-amadie na building onye ọbụla vacate this building so and so date. I was trapped under the anọ m na ebe a ọchukwu nwa ihe njebe adị ndụ, and again anọzi n'ebe a na-echezi ka the last fall because jekin nọ m n'isi ebe ndị m na-echezi ka ọ datọpụzi ya ka ọ kụlie m isi. Ndị mmadụ bịazi ya ma ndị ji shovel ma ndị ji diga a na-egwu a sị na ha gwugoro ya for good 4 hours na-ekwusisi ihe ndị niile a na-egwu before m bidozie n'ụwa na ọ nwekwa ihe a na-egwu. So I was like, well, thank God they came, but I know I will not make it. That was my conclusion. So egwuridezie na-egwu for hours ha gwu bidozie fụwazi a little light. So wow, so I'm still alive. For real, I'm still alive. na-egwudezie and now began to see a better light. Ka ọ dị ugbu a, gọọmenti Anambra steeti kwuru na ha ehiwela otu nnyocha iji chọpụta ihe kpatara ọdịda ụlọ obibi ahụ.
Kọmishọna na-ahụ maka mmepe obodo bụ Chijioke Ojukwu kwupụtara nke a n'ụbọchị Tuzdee abalị 28 nke ọnwa Julaị 2026. Ojukwu gara n'ihu kwuo na ndị otu ahụ ga-enyocha ụlọ ndị ọzọ nọ na mpaghara ahụ, dịka ọtụtụ ndị bi n'ebe ahụ kwuru na e nwere ụlọ ndị ọzọ a na-enyo enyo na ha akwụsịghị ike. Ebe ten ya wee postuo na grup anyị na room ya na crack kwa na crack ma kitchen ya na crack ya. So anyị ekwenye ya nọ ihe egwuregwu. Ọkata ebe dị n'ụkpọtụ. Onye mụ na ya bịa malite wee mapụta n'iwu. Wee pụta ọbụna lọdị na-abalị. Wọ́n cross Lagos. Lọdị pụta ebe a na January this year. In my own room, m na-enwekarị plumbing issue. Like sometimes the kitchen, for the attention of the caretaker, when I'm a caretaker, when you're in the one, the landlord and another direct time to phone out na otion the Lord in charge like here. Pukanoya also have Sabia or back a boy at back. Nila boy. So, mana nke cracks, I am maro. Makanas no ndi bi ever had before. Na ha mabu na the lodge na crack. The landlords wa ha kwapu. Mana caretaker sia ha nolu. Aya kwa bata. Onakwala anyị ego nwere ego anyị na lodge na crack. Nọ n'ime ụlọ na-acha ifuru. Mgbe nnọ ka a na-eti mkpu. Onye ọ na-agba ọsọ mpụta ire chenọ ndị ori bịa na ya. So amalọ m na hostel ihe na-agba. Mgbe m bịaziri imechi ụzọ m ka m gbochie ya ọkpọlọzi mmechi, so mgbe aka nyere anya n'elu efu ka aja na-eripụsị ebe niile na-agbụwazi ọsọ. So ọ n'osu emeka ndị niile nọ na rumu anaghị achaji fonu. Onye nke gwara m mmechi ụzọ m anyị niile pụtara successful ọjọọ su unu ka a nwechaziri na ụmụasef nwechara ma ụmụ. When I was inside, I even tied a wrapper, no go my side. That's why I hold the wrapper. If you even be able to see the video that is going viral now, maybe it's me that is tying towels to it. That is when this accident happened, and everybody run. I don't even pick anything. And this clothes that I'm wearing, somebody that borrowed me this morning when rain don't be up and dry, sun don't come outside. So, but for now, we thank God for life. We have a lot of accidents and some deaths this morning. One woman